Mụ na enyi m nwoke bili for 28 years mmụtali ụmụ na-atọ mụ na ya na-abụọ wee bili. This guy na-agwa unu maka ya, o nwerekwa ife ọ na-eme aka silie ike o nwerekwa ife ọ na-eme aka silie ike. Mgbe na struggle dị ụtọ na m na-eme biznes wee na-azụli ụmụaka ka m na-akọlụ na ihe a kịta anụnwa dị ọkpali ya dị 27 years, then nke ọ tọlụ dị 24 years, then nke obele chacha dị 22 years. Ọ sị m nne na ajọ ife ya melụ n'ụwa anụnwa bụ na ya na ndị befesebele okwu mgbe a kpọtara this guy sị ka ọ nụbịa ya. So ya wee jiri maka ya wee solu this guy wee na-agbazi nkịtị chefuzie onwe fa na-ebizi dịka di na nwunye. Ọ sị m na their marriage was sweet because n'ọnya na-eprovide o na-azụ ụmụaka o ndị abọdara o. This man na-azị ya na-ekweli egwu na-eme ife niile ndị a mụrụ na o nwelu. Oh God, ọ sị m nne na ife na-esekwala ofe bụ na gịnị ma na ọ nọgide wee banye pati a na-ekwu onwenyitebe isi o a na-ekwu osolu na ndị ọ ga-abụ onwere ife ndị anụnwa wetara feke. Ịghọtara ebe m na-eje? Ọ sị m nne ego wee bido wee bataba o mana ife dozi na ya bụ na this man wee bido na-eje ije abalị. Ọ pụọ mịa abatana ọ nọlụ fon a na-aring fachila ụmụ nwaanyị aga na họteelụ nke fachila ụmụ nwaanyị aga na họteelụ nke fachila ụmụ nwaanyị aga na họteelụ nke nya wee chebili ya ọbata ya na-agwụ ya na ya mụrụ na ụmanya ga-agbazi nkịtị ka ọ na-agazi anyhow. Ọ sị m na ọ gwụsịkwa ya na ya na-abụgwa egwelie na-eso okwu ya na strọgụ na-asị anya pụtabana aka ga na-ama na-eji. This man na-achụkwa si na ya ma mpụta o n'ọnyanwa join anya ya sị ya na ya laikara politics na ya chọrọ ya atọ no edeti something ya na this man face ebekwa okwu obido kwekọbala ndị mmadụ na ya chọzi si anya na-abịa ya wee sị ya na o nwere ebe a na-eje fa na-agba na-aba mbọ si m neli echetaziri na fe mere ego na fa na-abụ elufugo onwe fa. This man wee wopie kot si na ya anụsigo ewelu na kot wee jụbịa si ego one ka o mee n'isi ebe afọ ka die na wee sị na emekwana ego n'isi. 28 years of living together, 28 years of ịmụ ụmụaka, 28 years of nothing. Ya wee sị na o mere ego n'isi. Kot wee sị na o nwere ife a na-agbasa ụnụ and na ụmụaka abụsigola adult. Kot wee sị na ife dọlụfa bụ na a ga-akpọta ụmụaka onye fa chọrọ iso ka fa solo onye afọ. That's it. Ụmụaka wee sị na fa nwere ebe fa na-eje na ọpapa fa ka fa ga-eso. Ọ sị bụ nne ya wee na-asị fa na ya ma mpụ fa sị anọ iwu na ọ ga-apụ ya na-akọlụfa ihe niile ya megolu mụ nọ fa bi ya nkewa osikwa nke ọpụọ nke ka sịkwa fa sị na dị mmadụ sị na ya chọrọzi ya wee wetu onu ka ayọ this man biko sị gịnị na ya chọrọzi. In fact na ọ na-estres ya na ọ na-enye ya nsogbu na ya bela akwa ya wee bee wee sị ya for 25 years, almost 26 years I've been feeding you, taking care of you without you paying a kobo n'isi m. O wee bụlụ 2 years elusibe 2 years inwebele ego wee chụpụ m wee sị m jebe wee sị m na ede anụzi ụmụaka etosigo. Ọ sị m nya pegide George si ya nya na-ebule m gị fọ ịnọbe nwoke mmadụ all this while nwoke mere ego gị gba nkịtị na ịma na ọ gị ga-elose. Ụmụ nwaanyị should know that they will be the one to lose. Na ọ bụrụ na ụmụaka kapelu mpe kịta fasinya kpọrọ ụmụaka mana for the fact na ụmụaka abụgola adult, it left for them to choose onye fa ga-eso. Ụmụaka sị na fa ga-eso nna fa Kot wee nye 6 months iji wee prepare onwe ya wee pụọ be dị man na ọ bụ na ọ pụrụ abịa tụpụrụ ya ife. Ụna amana this man kwechielu na ya chọrọzi maka na ọwaga anya ga pati foto ụmụ agbọghọbịa mara mma na-enye Ibom gị free bido bibe life metụbe ego aka. Ọkwa ịfụlụ n'ụwa onye aghọgbulu ka agbalụ ibelibelizm ajọka ya unu na-abọ bụ nnọọ ezigbote mma especially gị nwa bụ nwaanyị mma ka ịbụ keki si nọlụ be nwoke chefuo onwe gị maka gị na ụmụnne gị sele okwu ichefuzie na ide alụ di kịta anụnwa na-achọ ịchụpụ gị mana ụmụaka ga-anwụ bụ nnọọ ezigbote amụrụ m ife m ga-akpọfa mana atara m ụmụaka atara m fa ife m ejire tafa bụ na they need their father, they need their root.
Oh yes, they need their father, they need their root. But ọ bụrụ na ụmụ gị si ọnwụ na fa ga-eso gị, maybe the man would have changed his mind, because of the kids. But nke a fancha niile etinyela aka elu na fa chọrọ. It's a pity ka m nwere ike ịgwa gị. I am sorry, I am not sorry. Very shameful that, yeah, what a shame. Na ibibe nwoke for 28 years emere ego gị. Isiri onwe gị rice. Kịta ka ị ga-anaba be nna gị ilu ebe afọ. Eme gịnị? Ka ife ị ga-agwafa? What will you tell them? Amara m ife ị ga-agwafa na ibulu nne efulu efufulu n'ọkụ like ifusielu ofu kelie mkpụrụ akwụ arụrụ n'ọkụ. Honestly. Ịjụọ m nsị gị jee chọta ụlọ ka ịkwụba ụgwọ ụlọ. Thank God you can take care of yourself. Ka ụmụ gị bịa na-afụ gị. In our village, they'll forget you and move on. This is life for you. This is a lesson. If you wish to learn, good. If you don't, stay there. Ịzụsiala ụmụaka one day ọkpataba ego ọchụpụ gị. Let me tell you one thing. Before ị malụ a good man, nwoke ọbụla gị na-abụ na struggle today, ị mara onye ọ bụ. Mgbe ị ji ama ezigbo nwaanyị bụ ma gịnị mee? Nwaanyị ọbụla nọ with you mgbe ị na-struggle, she's a good woman. Oh yes. Mana mgbe ị ji agba nwoke, mgbe ị ji ama odogwu, mgbe ị ji ama nwoke fọrọ gị n'anya bụ ọ bụ na o jide ego wee bịakwute gị. Then ịmalụ na ezigbo mmadụ and he truly love you, he truly wants you. Mana kwifu mgbe o jiri ego, with benefit until onwe gị wee nwee kita. I'm telling you the honest truth. If you want to believe it, if you don't, then leave it there. This is the fact done our life. Oh yes. Eji poverty struggle wele test nwanyị. Ife eji test nwoke bụ ego. Oh yes. A na-akọ ili. Ịnọbe nwoke for 28 years ka nke ọlụ gị aka for nothing. Na-anwe onwe gị ego wee nte gị isi nkewa. Mana ọ ga-aghọla ọkpọ ọkụ n'iso. Nwere ife mmadụ mee n'ụwa ọ ghara ịta afụfụ ya. Ọ kwụsịkwa nụ ka ọra m n'ọnụ. Ndị be anyị, daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ.